Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ya mere ugbu ọ bụrụ na akpachapụghị m anya, ihe m na-ebido meme bụ ịgbalị ịgbanwe. Ka isi ọ dị mma, ọ bụghị nke a ka ị na-agwa anyị ka anyị mee. Mba, ihe m na-ekwu ka emee bụ mmadụ ole n'ime unu maara na ị na-atụfu ọtụtụ oge karịa ka ị kwesịrị ịtụfu n'ime onwe gị ikpe? Onwe n'ebe a ọ dị mma ịma emere m nke a ruo ọtụtụ afọ nke ndụ m, mana o were m ọtụtụ oge na ọtụtụ ihe okwu Chineke na mmụọ nsọ ịkpara m aka tupu m abịa chọpụtawa na otu o si bụrụ ihe na-abaghị uru. N'ụbọchị taa achọrọ m ịgwa unu okwu banyere otu ikpe na amamikpe na-eji ejide anyị ma debe anyị n'otu ebe. Ya mere anyị na-ama onwe anyị ikpe maka ihe ndị anyị na-adịghị emeta, ma mgbe ahụ ruo mgbe niile anyị nọ n'ọmamikpe a, anyị agaghị akwụsị ị na-eme ha ma gaa n'ihu iji nwee ike ito n'ime mmụọ. Anyị kwesịrị ịmụta onye anyị bụ n'ime Kraịst, na site na amara na ebere ya nke dị ukwuu, ọ bụghị naanị na ọ gbaghara mmehie anyị niile, kama o nyekwara anyị ezi omume ya. Anyị na Chineke dị na mma n'iwu n'ihi ọbara nke Kraịst, ọ bụrụgodu na anyị emeteghị ihe. Ezi omume nke etinyere anyị bụ onyinye si n'aka Chineke. Nke a bụ ihe na-enyere anyị aka ka anyị mụta otu esi aga ije n'ozizi ahụ, wee na-aga nwayọọ nwayọọ ruo ọtụtụ oge, na-amụta ime ihe ziri ezi. N'ihi na enyewo anyị ezi omume, Chineke anaghị ele anyị anya ịrụpụta ihe nke ọ na-adịghị akụnye anyị mkpụrụ ya n'ime na mbụ n'ime ndụ anyị. Olee otu ọ ga-esi bụrụ na Chineke sị anyị nwee ndidi, ma ọ bụrụ na ọ kụnyeghị mkpụrụ nke ndidi n'ime anyị, anyị enweghị ike ọbụla ma ọ bụghị Chineke nyere anyị ya? Olee otu ọ ga-eji asị na anyị gawa ije n'udo n'ime ụwa nsogbu nke anyị bi n'ime ya, ma ọ bụrụ na o nyeghị anyị mkpụrụ nke udo? Mana echere m na ọ bụ ihe dị mkpa ndị mmadụ ịghọta, dịka onye kwere ekwe m ihe ị nweburu ozugbo a mụrụ gị ọzọ. Chineke na-ewebata mkpụrụ nke omume ya n'ime mmụọ anyị. Anyị nwere Chineke obi n'ime anyị, ma akwụkwọ nsọ si na anyị nwere mkpụrụ nke mmụọ nsọ, ọ bụghị nke mmụọ na-adịghị nsọ, ma ọ bụ mkpụrụ nke mmụọ nsọ, ịhụnanya. Ị nwere ikikere nke ịhụ ndị mmadụ n'anya, ma onwe m nwekwara ọṅụ anyị ekwesịghị iguzoro n'ọnọdụ, kama anyị kwesịrị inwe ọṅụ nke guzoro na Chineke. Udo, ndidi, mkpụrụ nke mmụọ nsọ ndị a mara mma. Ịchịkwata onwe gị, olee ihe ị chere maka nke ahụ? Ịdị umeala, ịdị nwayọọ. O nweghị isi ị na-agagharị na-asị agaghị m achịkwatali onwe m, n'ihi na anyị nwere nchịkwata onwe. Anyị nwere ike ịsị achọghị m ịchịkwata onwe m, ma ọ bụ na esichabeghị m ike ịchịkwata onwe m. Mana anyị kwesịrị ikwupụta, mana ekwenyere m na ikwupụta ya ekwupụta ihe nke anyị nweworo dịka onyinye si n'aka Chineke. Abụ m ezi omume nke Chineke n'ime Kraịst. Enwere m ndidi. O nwere ike gị si na ị nweghị, ma onwe m abụ m n'ime ebe a, abụ m ma onwe m na Chineke na-agakwa njem inweta ya site n'ime ebe a ruo n'ezi ebe a, ebe o nwere ike imere mmadụ ihe ọma. Ya mere emejuru gị onwe gị ma gbajuo gị ịbụ onye na-emetụta ụwa n'ebe ọ pụrụ iche n'ụbọchị ndị a. Ị kwesịrị ikwenyere ya. Ya mere ihe a bụ ịta ụta bụ ọnya. O nwere n'ime unu gara na treadmill mbụ, ya wee na-agasi ike, gị chọọ isi na ya rituo, mana ị nweghị ike iritu ruo mgbe ị chọpụtara nga ị ga-akwụsị ya. O nwere onye nke a merela mbụ, mana nke a bụ ihe m na-ekwu. Ị nwere ike chee na ị ga-ada. Otu a ka ịma ikpe dị n'obi. Ọ dị ka treadmill nke na-eme anyị na-agba, ma o nweghị ihe ọ na-emezu. Gịnị ka amamikpe a na-emezuru gị? Ọ bụ ọnya. Ọ na-akwaba anyị n'ime nsogbu anyị karịa ịkwapụta anyị site na ha. Mana amaghị m ma onye ọbụla o nwere nsogbu nke ụtọ obi dịka m nwere, mana nke a bụrụ m nsogbu na ndụ m. Ma nna m megburu m mgbe m bụ nwata, m wee na-eto na-atụ onwe m ụta, na-asị na o si m n'aka, nke na-abụghị ihe si m n'aka. Mana na ihe ị nwere ike ime bụ ịgbanye mgbọrọgwụ n'ụdị echiche ahụ. Dịka nwata
nwanna, nke a nwere ike ime asa ndụ gị n'afọ ndị na-abịa abịa. N'ezie, ọ bụrụgodị na ị nwere nne na nna nke na-asị gịnị na-eme gị, ị nweghị ike ime nke a, ị nweghị ike ime nke ọzọ, nke kachasị nke ịtụnyere gị na ụmụaka ndị ọzọ, ma ọ bụ ndị nkụzi ndị na-eme nke ahụ, ma ndị enyi na-eme nke ahụ. O nweghị ọtụtụ n'ime anyị ndị rutere na ntorobịa nke ekwensu na-esiteghị n'ụfọdụ ndị mmadụ wee gbalịa ime anyị ka anyị chee echiche ọjọọ banyere onwe anyị, wee mee anyị ka anyị na-eche na o nwere ihe na-eme anyị nke anyị kwesịrị imezi, ma ya amaghị ihe ọwụ bụ ma ahụkwana otu esi emezi ya. Anyị wee na-agazi n'iru na-eche maka ịdị njọ banyere onwe anyị. Ma mgbe ọbụla nke anyị mere nke a, ọ bụghị ihe kwere omume inwe ọṅụ na ndụ anyị, mana ọ gaghị abụ ihe ga-ekwe omume ito n'ime mmụọ na njem anyị na Chineke. Mana mgbe ụfọdụ, site na ihe na-eme eme, anyị eruo ebe anyị ga-abịa nyefee Kraịst ndụ anyị, anyị anabata ya, amụ anyị ọzọ, ma anyị ka na-ebi ndụ na ihe anyị na-amaghị. Ma ọ bụrụ na anyị aghọtaghị na anyị ga-emegherila ihe, Chineke maara nke ahụ. Ọ bụ ihe o ji zite Jizọs. O nweghị onye ọbụla nke ga-ezu oke dị ka ọ ka nọ n'anụ ahụ. Otu n'ime ihe ndị anyị nwere ike ime, anyị kwesịrị ime, nke anyị ga-emerịrịla bụ ito eto. Ekele dịrị Chineke, ekwesịghịkwa m ime ihe ndị ọjọọ niile ndị m mere afọ 30 gara aga. Anaghịzidị m eme ihe ndị na-ezighị ezi nke m mere n'afọ 5 gara aga, ma ọ bụ 1 afọ gara aga. Ma na-agwa gị, na-agwasị gị ike na site ugbu a ruo afọ ọzọ, aga m akacha mma karịa ka m dị. Ma gị onwe gị kwa, nke a bụ ihe Chineke na-achọ ịma maka ya. Nke a bụ ihe ọ chọrọ ịma. Tinye nke a n'isi gị taa. Ọ na-ele anya n'obi anyị. Ya mere, mgbe anyị na-emepe akwụkwọ nsọ anyị n'abalị Tọzdee banyere ịchụ ịdị nsọ ka e wezụga ya, anyị agaghị ahụ Onyenwe anyị. Nke ahụ bụ ụdị akụkụ akwụkwọ nsọ ndị na-atụ ụjọ. Ma Chineke na-enyere m aka ka m chọpụta na okwu nke a pụrụ iche bụ ọchụchụ. Ọchụchụ pụtara ịchụso ihe site n'ume gị niile na ike gị niile. Ya mere ka m gwa gị, Chineke abụghị onye a na-ewezuga n'akụkụ na ndụ anyị. Ọ bụghị ihe nke ụtụtụ ụbọchị ụka. Ọ bụ ya bụ akara nke mbụ. Ihe niile n'ime ya ka anyị nwere ndụ na ịga njem anyị na iku ume anyị na inwe ihe anyị niile. Ewezuga ya, o nweghị ihe anyị bụ. Ya mere anyị na-achụsi ike dị ka onye agụụ nke iru ya na-agụsi ike n'ime ndụ ya mgbe niile, oge niile. Nke a bụ ihe m ji eto gị n'iwere ụtụtụ Satọde gị ị ghara ịnọrọ n'oche gị mara mma na-ele ihe onyonyo dịka ndị ụfọdụ na-eme ụtụtụ Satọde. Gaa nleta ịma na-akpọrị ndụ otu ebe. Ma ọ bụ gịnị kama ị ga-eme nke a, gị were awa 2 site n'oge ị na-enweghị enwe wee bịafete ebe a, nọkọta ọnụ gị na ndị ọzọ kwere ekwe n'ihu Chineke, naanị ime ihe abụọ: ife Chineke na ịnụ okwu Chineke. Ya mere, nke a dịrị gị mma, ọ dịrị gị mma, ọ dịrị gị mma. Amen. Ma unu ndị na-elele ihe onyonyo ugbu a, ana m eto unu n'ihi na unu wepụtara oge n'oge unu nke unu na-enweghị enwe iji na-ele ihe onyonyo a nke na-ewe obere oge. Ọ bụ maka ịma otu isi ahụ Chineke n'anya na ịma otu o si ahụ gị n'anya, na otu isi ebi ndụ nke Chineke chọrọ ka ị bie. Anyị agaghị eto ma ọ bụrụ na anyị enweghị mmụta, ma anyị agakwaghị eto ma ọ bụrụ na anyị were ihe anyị na-emeteghị n'ụbọchị gara aga n'ụbọchị taa. Ma ọ bụrụ na anyị bụrụ ihe anyị na-emeteghị n'ụbọchị gara aga bata n'ụbọchị taa. Achọrọ m ka ị nwee mkpebi a. N'ezie, abụ m onye aghara, mana gbaghara m. Achọrọ m ịdị mma. Chineke agbagharala m n'ozuzu oke, ma o chefukwala mmehie m. O wepụla ha taa aka dịka ọwụwa anyanwụ nọ n'ọdịda anyanwụ. Ya mere, aga m akwụsị ị na-echeta ihe Chineke chefurula echefu, ma aga m ebido ị na-agwa ya ihe ndị nke o nwere ike ọ naghị echeta. Agaghị m na-ekwuzi maka mgbe m gara aga, aga m na-ekwu maka ọbịanihu m. Jizọs nwụrụ ka m wee nwee ọdịnihu zuru oke. Amen. Amaghị m nnọọ otu m ga-esi eme nke a, mana aga m otu ụzọ ma ọ bụ otu oge tụfuo oge, ma ana m achọ ụzọ m ga-esi kepụta ịkụziri ndị mmadụ uru na ọdịmkpa nke ịdị mkpa itozu oke nke ime mmụọ dị. Mgbe a mụchara anyị ọzọ, ihe ọzọ nke kachasị mkpa bụ ibi ndụ gị niile n'ito eto, ịgbaso ịdị nsọ, ịdị ka Kraịst. Ugbu a, aga m ele anya n'akụkụ akwụkwọ nsọ ndị anyị lere anya n'abalị, n'ihi na ọ dị mkpa na ntọala. Ọ gaghị emerụ anyị ahụ ma ọ bụrụ na anyị lee ya anya nke abụọ. Anyị ga-esite n'ebe a Matu isi 5 amaokwu nke 48.
gị onwe gị ga-ezukwa oke. Nwanna, nke a na-atụ ụjọ. Ọ bụrụ na iji akwụkwọ nsọ Amplify, ị na-etozu oke n'ịdị ka Chineke n'obi na agwa, ebe i ruole n'ogugo zuru oke na ịkwụrụ onwe gị dịka nna gị nke bi n'eluigwe zuru oke. Ya mere ọ sịla anya ka anyị kwuo na n'ikwu ya n'otu nkeji, Chineke dị ka ọ nọ n'elu ebe a. Ọ bụ ya bụ onye zuru oke, bụrụ chi m, bụrụkwa na onye m na-ele anya. Ma anọ m n'ebe a ma ezughị m oke. M setịpụ aka m sị ya gbaghara m mmehie m, ya zọpụta m na mmehie m, bịa biri n'ime m. Ma n'ihi na Chineke agaghị anọ n'ebe ọbụla nke na-ezughị oke ma dịkwa nsọ, ọ ga-ehichashi m nke ọma tupu ya abịa biri n'ime m. Amen. Ị na-aghọta? Ya mere Chineke site na amara ya na ebere ya na-ehichashi m n'ime m, ma mgbe ahụ ya kwụrụzie n'ime ndụ m, o rie ogologo ndụ m niile. Ya mere m bizie ogologo ndụ m niile ị na-agaru ozuzu oke ya, na-ama otu esi ekwu okwu ziri ezi, na-ama otu esi eche echiche ziri ezi, na-ama otu esi akpa agwa ziri ezi, na-ama otu esi emeso ndị mmadụ, na-amụta otu esi erubere Chineke isi. Ma obi na-atọ m ụtọ banyere nke a. Ọ bụrụ m ibu arụ, ọ bụghị ihe nke ịkpasu iwe ma ọ bụ ihe siri ike nye m. Obi dị m ụtọ maka nke a. Ma naanị otu ụzọ m nwere ike isi na-amụ na-eto bụ mgbe m mepechara onwe m nye nkwado nke mmụọ nsọ. Chineke m, biko gwa m ihe na-adịghị mma na ndụ m. Biko ekwela ka m bie ndụ na nduhie, na-eche na ana m enwetacha ya, ma na-ama ndị ọzọ ikpe maka ihe ọbụla nke ha na-adịghị emeta. Chineke biko ahapụkwala m n'ime amaghị eme m. Ihe ọjọọ nke kachasị nke nwere ike ime anyị bụ Chineke ịhapụ anyị aka, ma ọ bụ anyị nọrọ otu anyị dị ghara ịgbanwe. Ya mere mgbe ọbụla ị gara ụlọ nzukọ wee nụ ozi ọma nke na-akwado gị, ma ọ bụ na ị na-anụ na ihe onyonyo, ma ọ bụ na ị na-etinye ihe nkụzi nke a na-ege ege, ma ọ bụ na ị na-agụ akwụkwọ nsọ, obi gị na-ata gị ụta, nke a bụcha ozi ọma nke ị kwesịrị inweta. Mana ekwela ka ịgwa gị n'obi gị bụrụ gị amamikpe, n'ihi na ọ bụrụ na ikwe, ị ga-ewere ihe a mara mma nke Chineke chọrọ ime n'ime ndụ gị wee nyefee ya ekwensu n'aka ka o ji ya n'ọrụ ọjọọ n'ime ndụ gị. Mmadụ ole n'ime unu ma ihe m na-ekwu mgbe m na-asị ị na-enweta ịta ụta tupu ọ ga-agagharị wee ghọọ amamikpe? Nke a bụ nrọ abalị. Nwee obi ụtọ mgbe Chineke na-egosi gị na o nwere ihe dị njọ na ndụ gị. Nke a bụ ihe dị mma. Ekwela ka m mefee ihe a oke. Bịanụ n'akwụkwọ Mkpughe asị na Chineke na-adọ ndị ọ hụrụ n'anya ma hụbiga ha n'anya oke aka na ntị. Ma Amplify na-asị ọ na-agwa ha ebe ha si dapụ. Gịnị medịrị n'ụwa o ji agbasakarị anyị na ihe onye ọzọ na-emeteghị? Ka anyị hapụ ka Chineke kpara anyị aka. Ị nweghị ike ịgbanwe mmadụ ọbụla. Kwụsị ị na-atụfu ndụ gị ịgbalịsi ike ime ihe nke ị na-apụghị ime. Mana gị na Mmụọ Nsọ nwere ike ịrụkọ ọrụ n'ịgbanwe ndụ nke gị onwe gị. Efishans 4:15 nke 15. Ugbu a ihe nke a bụ eziokwu. Ma ị ga-ama eziokwu, ma eziokwu ga-eme gị ka ị pụọ n'oru. Mana ana m ekwu mgbe ụfọdụ sọ ọ bụghị eziokwu banyere mmadụ ga-eme ka ị pụọ n'oru. Chineke nyere anyị aka ka anyị na-aga njem n'eziokwu. Nke a kwesịrị ịbụ ekpere anyị kwa ụbọchị. Nyere anyị aka ịga njem n'eziokwu, gosi m eziokwu, ma kwee ka ndụ anyị na-emepụta eziokwu na ihe niile. Na-ekwu eziokwu, na-eme ihe n'eziokwu, na-ebi ndụ n'eziokwu, jupụta n'ịhụnanya, ka anyị na-eto n'ụzọ niile n'ihe niile n'ime onye ahụ nke bụ isi. Ọ dị mma. Nke a bụ iwepụta ya n'odide anya. Ya sị anyị nọrọ ha ala n'ịhụnanya na eziokwu. Mgbe ahụ ka anyị ga-ebido towe n'ụzọ niile n'ime ihe niile. Akwụkwọ nsọ dọrọ anyị aka na ntị maka nduhie. Pita nke mbụ isi nke abụọ amaokwu nke abụọ. Nke a bụ ụbọchị ịgụ akwụkwọ nsọ. Anyị ga-ama ole anyị ga-agụta. Amen. Imeela. Pita nke mbụ isi abụọ amaokwu nke abụọ. Dịka ụmụ amụrụ ọhụụ, ka agụụ na-agụsi unu ike, ka akpịrị kpọkwa unu nkụ, ka unu na-achọsikwa ike milk nke ime mmụọ ahụ nke na-adịghị arafu, nke bụ okwu Chineke, na site na ya na a ga-azụlite unu wee tookwe n'ime ozuzu oke nke nzọpụta. Gịnị ka nke a pụtara? Nke a pụtara na anyị ga-ewere ihe ndị a nke Chineke mere n'ime anyị. Onye ọbụla sị abụ m ezi omume nke Chineke n'ime Kraịst.
mana enwere m ike iguzosi n'ezie ị naghị eme nke ọma. Ma mgbe ahụ ọzụza gị ga-abụ nzaghachi gị ga-abụ n'agbanyeghị na erube m ebe m chọrọ ịnọ, abụghịzi m ihe m bụbu. Ọ dị mma, anọ m n'ụzọ na-aga. Amen. Ee, obi dị m ụtọ. Ndị mmadụ na-asị ana m agabiga nke a, ma n'ime otu ụbọchị Chineke wee sị m ekele dịrị Chineke na ị na-aga n'ihu. Ejidego otu ebe. Ndị nọ n'ụwa na-asị ha na-aga mana ha amaghị ụzọ ha si apụ n'ime ya, mana anyị ma ụzọ na-eto n'ozuzu oke nke nzọpụta. Ma ihe nke a pụtara bụ atụfuru m ndụ m niile. Ee, nke a bụ ihe a na-emerụ ogologo ndụ niile. Ekwula ihe ndị dị ka olee mgbe m ga-akwụsị ịhụ ihe m na-adịghị emeta. Onweghị. Ma nke a na-echetara anyị otu Chineke si dị mma. Ọ na-echetara anyị otu o si dị ịtụnanya, wee bịakwa ka anyị na ya na-emekọrịta ihe. Filipaị 2:12-13. O toro ogologo n'ime akwụkwọ nsọ Amplify, mana o kwesịrị ọgụgụ. Amaokwu 12, ya mere ndị m, ebe unu rubeworo isi wee nye atụmatụ m, ma ọ bụghị naanị ijisi ike nke unu ga na-egosi n'iru m, ma karịa mgbe m na-anọghị ya. Aga m asị na unu ejisila ike n'ihu m ebe a m na-akụziri unu ihe. Ma ugbu a m si ebe a pụọ, achọrọ m ka unu gosikwa ijisi ike unu mgbe unu ga-esi ebe a laa, mgbe Chineke ga-akpara unu aka. Amen. Lụpụta, zụlite, rụpụta ruo echiche obi gị, ma mezuo n'ozuzu oke nzọpụta nke gị onwe gị. Ugbu a, nke a apụtaghị na ị ga-arụ ọrụ maka nzọpụta gị. Ọ bụ gị na Chineke ịrụkọ ọrụ. Ihe Chineke mere n'ime gị nwere ike ịpụta ihe na mpụta ihe. Nke a dị m ụtọ. Ya mere ọ si ebe a rụpụta. Ịma, ana m arụpụta ụbọchị 3 n'izu. Mana mgbe m bidoro, enweghị m akwara ọbụla pụtara ihe. Mana enwere m akwara otu ebe n'ime m. Enwere m ike nke akwara. Ha dị ka ihe ntakịrị dị obere, akwara nwa ntakịrị. Ma n'ezie nwanne m, enwere m ihe n'ebe ugbu a. Ị na-ahụ? Nwanne, esiri m ike, mana o sitere na afọ 10 nke nrụpụta ọrụ. Mana ọ bụrụ na m chọọ ịzụpụta akwara nke ime mmụọ m, ma ọ bụrụ na m chọọ ịnọsi ike, ihe ndị a niile ga-apụ n'ọnwa 3. Aga m ebido rụpụtawa, na-arụpụta. Ya mere anyị onwe anyị bụ ndị kwere ekwe, anyị ga-anọsi ike n'okwu Chineke, nọsi ike n'imetụ Chineke aka, na-anọ ebe ndị kwere ekwe nọ na-ekwupụta okwu ahụ. N'onwe ke m, amaghị m otu onye na-achọ ọkụ n'ime Chineke ga-esi bụrụ onye ike gwụrụ dịka onye otu Kraịst. Amaghị m maka gị, mana Chineke nwere ihe na-aga njem n'ime ndụ m oge niile. Rụpụta nzọpụta nke gị onwe gị. Ma mgbe ahụ, nke a na-agwa anyị otu esi akpachapụ anya n'ibi ndụ. Ya mere rụpụta, zụlite, jide ebumnuche gị, ma rụpụtara onwe gị nzọpụta. Na mbuli elu, na ekele, na ịma jijiji, na atụkwasị onwe obi, ịdụ onwe gị ọdụ, na iji nwayọọ emeso uche gị, na-elezi anya maka ọnwụnwa, na-eji nwayọọ na-ewepụ anya na ihe na-emejọ, ma na-ewetu aha Chineke. Amaokwu nke 13. Naanị amaokwu 12 ka m gụrụ, ike agwụ m. Amaokwu nke 13, ọ bụghị n'ike gị. Haleluya! Ọ bụghị n'ike gị, ma ọ bụ Chineke onye bụ mgbe niile na-arụzu ọrụ n'ozuzu oke n'ime gị, na-akpalite ma na-ekenye ike na ọchịchọ n'ime gị, ịchọ ịrụ ọrụ na ibi ndụ maka ịdị mma ya. Nke a bụ ihe anyị na-ekwu. Ma ịma, nke a bụ ihe ịtụnanya. Nke a bụ Chineke ebe o zuru oke. Ebe a ka m na-abụ m onye amụrụ ọzọ. Ma enwere m ihe a nke na-agbagharị m n'ime ebe a, obi na-amamikpe na ihe ndị obi na-adịbụ amamikpe maka ya mbụ. Ya mere, Mmụọ Nsọ na-emeso m, ya na-akpọ m ka m bịakwute ya, ma ọ ga-abụ ihe ga-emegide ruo ndụ m niile. Ya mere, ọ bụrụ na akpachapụghị m anya, ihe m ga-ebido meme bụ ịgbalị ịgbanwe. Gị sị nke ahụ ọ bụ ihe ị na-agwa anyị ka anyị mee. Mba, ihe m na-agwa gị bụ ka ị nyefechasị onwe gị. Nyefee onwe gị.
nye ọrụ nke mmụọ nsọ. Apụghị m ịgbanwe onwe m, ma enwere m ike ịmụ okwu ahụ. Apụghị m ịgbanwe onwe m, mana enwere m ike ị na-eso ndị ga-akụziri m ihe dị mma na ndụ m. Amen. Enweghị m ike ịgbanwe onwe m, mana enwere m ike ịchọ mgbanwe, mana enwere m ike ikpe ekpere gwa Chineke ka ọ gbanwee m. Enwere m ike ịdabere na amara ya, n'ihi na nke a bụ ya. Oge ọbụla nke anyị bidoro ịgbalị ime ihe nke Chineke sị anyị mee na-ayọ ya ka o nyere anyị aka, ugbu a ọ na-ewute ya. Mba, ị gaghị emenwu ma ewezụga m. O nwere ike ịbụ gị ma ọ bụ ọ gaghị abụ anyị abụọ. Lee, agbalịsiri m ike ịgbanwe onwe m, agbalịsiri m ike ruo ka m chọrọ ịnwụ. Nwanne, ebugidere m ọnụ ruo mgbe m tachasịchara ahụ. Adị m ka ihe na-enweghị ihe ọ bụ, dịka mkpịsị azịza mmadụ na-achọ mgbanwe. Achọrọ mgbanwe, achọrọ mgbanwe. Ekwensu agaghị achịkwa ndụ m. Ana m abara gị mba, ekwensu. Achọpụtara m na ihe bụ iguzogide ekwensu bụ ọ bụghị iwezụgacha nsogbu gị niile. Ọ pụtaghị ibi ndụ na-enweghị nsogbu n'ime ndụ gị ma ọ bụ ihe isi ike. Ihe ọ pụtara bụ mgbe ị na-enwe nsogbu, mụta site n'aka Chineke ka o nye gị ike ka ị ghara ime ka ekwensu, kama ka ị na-eme ka Chineke. Ị na-anụ? Na-enwe agwa dị mma mgbe ị mara o nwere ihe nke ị nwere na-abịanụ nke na-agaghị adị ụtọ. Nke a bụ otu ị ga-esi guzogide ekwensu, site n'ikwe ka mkpụrụ nke mmụọ nsọ nke nọ n'ime gị gbawapụta ma dabere na Chineke. Ya mere, dịka m na-agwa gị taa, sị gị gbanwee. Alakwala n'ụlọ gị gbalị, gaa n'ụlọ gaa kwere. Amen. Laa n'ụlọ gaa nọ n'ihu Chineke, jisie ya aka ike. Ị hụtụla osisi nke ụdara ma ọ bụ osisi nke mịrị mkpụrụ wee na-agagharị chukwum? Ma mkpụrụ a na-esi n'alaka wee pụta, alaka wee nọgide n'ukwu osisi. Jizọs. Chineke m, achọrọ m irubere gị isi, achọrọ m ịdị ka gị. Nyere m aka, nyere m aka, nyere m aka. Mana nke a apụtaghị na o nweghị mbọ nke m ga na-agba ime ihe, mana ọ bụghị ịgba mbọ nke anụ arụ, ọ bụ ịgba mbọ n'ike nke mmụọ nsọ. Mana nzọpụ ụkwụ ọbụla, ana m asị Chineke, achọrọ m gị n'ụzọ ahụ. Mgbe ahụ anyị na-amata na Chineke na-ewere otuto. Pita nke mbụ isi amaokwu nke 10, dịka ị ga-ata ahụhụ nwa mgbe, Chineke nke amara niile ga-abịa mee ka izu oke wee bụrụ ihe ị kwesịrị ịbụ. Ya mere, anyị ga-atatụ ahụhụ nwa oge. Gịnị medịrị nke a ji nọrọ ebe ahụ? Nke a bụ ihe m chere Chineke na-egosi m maka akwụkwọ nsọ. Mgbe anyị rịọrọ Chineke ka ọ napụta anyị n'otu ihe, n'agbanyeghị na ọ bụ uche ya na ọchịchọ nke mgbanwe na-esi na ya abịa, ya mere ana m ekpeghachiri ya uche ya n'ekpere. Gịnị mere ọ naghị eme ozugbo? Mgbe ụfọdụ Chineke na-achọchakwa inye anyị oge ịtatụ ahụhụ. Akwụkwọ nsọ kwuru nke a. Ya bụ mgbe anyị na-agbanwe, anyị mara na ọ bụ Chineke naanị ya mere ya. Amen. Ọ dị mma, cheta na ụta bụ ọnya, ma ọ na-akwaba gị n'ime nsogbu gị karịa isi na ya wee wepụta gị. Mụta otu esi asị ụta gawa, ma nata mgbaghara nke Onyenwe anyị ma mee ya n'ụbọchị taa. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.